Otu ọhaneze akụkụ nke steeti Lagos ji ohere a na-akpọku ndị ihe ọma na-adị mma na ndị ihe Igbo na-amasị ka ha bịa nọnyere ha na mmemme ha ga-eme iji mechie afọ 2022. Ya bụ mmemme ga-akpọtụ ọ ga-adịkwa kpọkpọ. Ya bụ mmemme ụbọchị abụọ ga-eji ihe nkụzi na ihe nrita ọhaneze Median Annual Lecture na Award Ceremony bido na Friday abalị abụọ nke ọnwa Disemba afọ 2022 n'ụlọ oriri na nkwari Federal Palace Hotel, Victoria Island, Lagos. Ebe na Saturday abalị atọ nke ọnwa Disemba afọ 2022 mmemme ọhaneze Lagos 2022 Cultural Day ga-ebiri ọkụ na Police College Ikeja GRA Lagos. Ya bụ mmemme nke a haziri n'okpuru ọhaneze ndị Igbo n'elu ụwa niile nke Ambassador Professor George Obiozor nọ n'isi ya nakwa otu ọhaneze steeti Lagos nke High Chief Sunday Osai nọ n'isi ya. Onye tinyere aka n'ọkwa bụ Prince ụbọchị si ụbọchị Traditional Prime Minister Ami Feke, onye isi oche otu kọmitii nhazi. Otu ọhaneze akụkụ nke steeti Lagos ji ohere a na-akpọku ndị ihe ọma na-adị mma na ndị ihe Igbo na-amasị ka ha bịa nọnyere ha na